Ndị obodo Umuona na kansụl ime obodo Agụata jupụtara n'ihe mmemme dịgasị iche iche dịka ha gbakọtara ọnụ iji wee merube mmemme iri ji ọfụ nke afọ 2023. Ya bụ mmemme bụ nke achịkọbara iji wee gosipụta mmalite ndị mmadụ ije bido na-egwuru ji ha kọrọ n'ugbo ma na-egosipụtakwa etu obodo ahụ si wee bụrụ ndị miri emi n'ihe gbasara ọrụ ugbo. Onye ntaakụkọ anyị bụ Emmanuel Chigbata gara sonyere ha na ya bụ mmemme ịwa ji ọfụ ma wetara anyị akụkọ ka o si wee gaa. Umuona Civic Center bụ ebe emere ya bụ mmemme bụ nke a chọrọ mma n'ụdị pụrụ iche n'iji gosipụta njirimara ya bụ elimuji na ya bụ obodo. Ebidoro ya bụ mmemme site n'idubata eze ọdịnala nke ya bụ obodo, Igwe Sunday Ezeofor, tinyekwere ndị echichi nakwa ndị igwe si n'obodo ọzọ wee bịa. Akụkwara egwu ọdịnala dị iche iche bụ nke na-egosipụta ọdịnala nke ya bụ obodo. Ya bụ mmemme bụkwa nke a nọrọ wee ka ụka dị asọ bụ nke ndị ụkọchukwu nke ya bụ obodo bụ ihe nọ n'isi ya, ebe ndị obodo ahụ sonyekwere kpee ekpere maka ya bụ owuwe ihe ubi. N'okwu ya gara ya bụ obodo ka Igwe Ezeofor kọwapụtara mkpa ọ dị ị na-echekwa ọdịnala nakwa ịfụ na ndị na-abịa abịa n'ọdịnihu ga-amakwa maka ya. Ọ kpọrọ okwu ka onye ọbụla sonyere udo, ịdị n'otu nakwa ikele Chineke ma kọwapụta ọtụtụ ihe ọrụ mmepe nke ọ ga-alụ na ya bụ obodo dịka inye onyinye ịgụ akwụkwọ n'efu nyegara ụmụ akwụkwọ nke ya bụ obodo. Anyị ma ije n'ime anyị chọwa etu esi na-eme nghọta onye emekọrọ ya gbaghara nwanne ya nọ ya ihe kacha ihe ọcha ebe a na bifo Disemba na-enwere ihe dị iche n'Umuona. Onye hụkwa nwanne ya ọgbọ ya nwanne anyị na ọbịa ya ọma o nwee ihe ọ na-eri ọtabiri onye nwanne ya ọ narị atabiri. N'ikele eze ọdịnala ahụ na iri ji ọhụụ bụ nke mbụ na mbụ ya na ya bụ obodo, onye na-anọchite ọgbọnta nkwado Agụata 2 n'ụlọ omeiwu na steeti a bụ Honorable Tony Mobiike kelere aka na-achị steeti a bụ gọvanọ Chukwuma Soludo maka ịfụ na emebili ọnọdụ bụ nke ka dị kposa ya bụ obodo ma mee ka udo na ịdị n'otu wee bata. N'okwu ya ka onye bụ President General na ya bụ obodo bụ Chief Kenneth Okoli tinyekwere onye nọ n'isi nchịkọ ya bụ mmemme bụ Maazị Ifeanyị Onyejekwe kọwapụtara na ya bụ ịwa ji bụ nke pụrụ iche ma mee ka amata na obodo ha bụ obodo Chineke gọziri site na owuwe ihe ubi ma kọwapụta na ya bụ mmemme ga-enye aka kwado ịdị n'otu na ya bụ obodo. Ndị sonyekwere na ya bụ mmemme bụ President General nke obodo Ikenga Nze Chinedu Nnaji, ogbo ya na-achị na Nze Henry Ezenukara na otu onye echichi na ya bụ obodo Chief Venatius Ekemezie anọ na ya bụ mmemme wee nye ụmụ akwụkwọ nakwa ndị na-akọ ọrụ ugbo ọtụtụ onyinye. Site n'Umuona, Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.